Audition Maka Mmemme Anambra Shine the Light reality TV show amalitego na Anambra Broadcasting Service ABS Ọka. Enwere ọtụtụ ndị pụtara n'igwe bụ ndị ntorobịa bụ ndị dị njikere igosipụta ejimara ha na ihe Chineke ji wee gọzie ha. Ndị na-akwado nya bụ ihe bụ ha na njikọ aka ABS bụ ndị Alcabel Production. Nke a bụ iji wee gosipụta ọtụtụ ihe dịgasị iche iche ndị ntorobịa ụmụafọ Anambra steeti nwere iji wee wepụta ha ka mba ụwa wee fụ. Onye ga-enwe mmeri ka a ga-enye nkechi ngwugwu nke mara abụba pụtara ihe. Emmanuel Chigbata na ebe a ma wute ozi aka isonyere ya. Ndị ahụ na-ama aka ịsọrịta mpi bụ ndị a nwalere site n'ime ejije, ịgụ egwu, ịgba egwu nakwa ịkpa ndị mmadụ amụ. N'okwu ya ka onyeisi ụlọọrụ Anambra Broadcasting Service Sir Chido Obidiegwu, nke ọ bụ onyeisi ihe gbasara mmemme na ABS nọchitere, bụ Odoziakụ Nneka Ekwunife, siri na ya bụ mmemme ga-ekewapụta ohere ndị ntorobịa igosipụta ọnatarachi ha, ọkachasị ndị ntorobịa Anambra steeti. Sir Chido siri na ya bụ mmemme bụ n'iji fụ na ihe gbasara ọdịnala be ndị bụ ihe gosipụtara, ma kọwaa na ihe gbasara ịgba ọtọ bụ nke a na-ama ngosi, kama ọ bụ ịchọpụta ọnatarachi ọhụụ nke ụmụafọ Anambra. Dịka onyeisi Alcabel Production siri kọwaa, bụ Oriakụ Chinyere Ọzọ Okomma siri na ọ bụ mmemme gbasara ndị ntorobịa n'iji mụta ọtụtụ ihe ma gosipụta ọnatarachi ha nakwa ọdịnala ha. Ọ kọwara na ọtụtụ ndị ntorobịa amara ihe gbasara ọdịnala ha, ma kọwaa na ya bụ mmemme ga-enye aka n'ịkwụsị ya, ma kpọkukwe ndị sonyere na ya bụ asọmpi ka ha bụrụ ndị ga na-echemi echiche ma na-emepụta ihe gbara uru ka ha wee merie na ya bụ asọmpi, bụ nke ego dị n'ime ya bụ nde naira 20. Odoziakụ Ọzọ Okomma kọwara na ndị sonyere na ya bụ asọmpi bụ nke ndị arọpụtara site na obodo dị 179. Ọtụtụ ndị sonyere na ya bụ asọmpi bụ Nwaada Eve Obodo nke sitere n'obodo Ịgba Akwụ nakwa Maazị Charles Ijeọma nke sitere n'Ọka kelere ndị chịkọbara ya bụ asọmpi. Site n'Ọka, Emmanuel Chigbata maka akụkọ ụwa.